na Igbo. Morning Nation. Morning Nation. Kaifa na-eme? Men nwe na TikTok na-adọnye iru. Men na Facebook na-adọnye iru. Onwegoro ya nwee. Ihe tegina. Waka na-ebecha Nnamdi G. Chuks. Daniel D. Agụ Nation. Afọ Ehi Splendid Act. Obianuju Nwaze. Diamond na New York. Iwu ha nwanne m enu onyi Oliver Joseph Paul Ugo Chigoziri Vitalis na Germany Omeje Ejike Joseph Paul nwanne m Elias Tony Stephen Orebunam Diamond na New York Obianuju Nwaze Marian Chisom Junior Michael Lions Heart Obiago Ekuba Zubi Nemeka nwa moto Zubi nwa moto hey na ọkwa nna abani abrọkwa bela anya si o ka nna agwakwa yo Tony ka ife na-eme elu chukwu anyị egbu na Mark Mgbadabuchi Ability Nnamdi Ezekafọ Eji Nwankwọ Chinedum Daniel D Valentine Francis Eze Mmaduka Biafra Man Biafra Queen Adejoke Chris Obainosh Vicky Moore ka ihe na-emezi Chipo Muchi Ezaka nwanne PM Mark Paul Ike Okechukwu Lions Heart Ike Okechukwu mban keretu Ike Okechukwu abụkwa izizi afa aghọrị anya aghọrị ọkwa kenwa n'Igbo maka chi ebe ọ bụ na evuli Ike Okechukwu ọkwa kenwa abịfa jidie ọchị ịghọrị aka arapụ ịwa n'ọya nwa ọkenwa n'Igbo enu onye Oliver nwanne Biafra mon Biafra Chinase Soghachi Chinedu Ugwu agali na abụ Iwu ọha ọlụ ebube Don Chuks agali nwanne m Chris Obainoch Agụ Nation kencha bụ ụmụ nwanne m Paul Clement afọ ome ka eko si adị na Hong Kong Louis Marizu Monde ụwa Chinasa esochaghị ekekebere esochaghị kwa na isi ya ibe auchi Don Chuks Kalista Oluchi hey enyi nwa agbara na Manchester UK Mark Paul David Okechukwu Nwachukwu Kingsley Chukwuebuka mba akpọ hey Mark Paul Kingsley Chukwuebuka mba akpọ nwanne m Kenneth Ezenwa Modex Shooks Neruboy Chukwuemezie Emmanuel good evening nwanne m afọ ome Vicky Moore Chris Obainoch Ifeanyi Ọnụọha Charlie P. Charlie Kingsley nwanne m so as it be abani a bụkwa one of its kind yete Gloria Agbaje bịara Ezeka nwanne fa Ugo Nwaeze Obidike Daniel D as it be bụ na ịma na anyị adịghị enye guarantee ebia program anyị enwelu chances na ị ga-enjoy ya onwe gị nwee chances na ị ga-ebu injury na yete ọ bụrụ ya ọbụla bịara program a na-eji obi ọcha ana ọ na-aka mma na ịbịa program ịkwanyere onwe gị ugwu maka ibe njasị ịkwanyere onwe gị ugwu bụ dat na ị nwere ike ife ilu na a na-akpali gị akpali o nwere onye kpọ gasị etu isi bịa ka onye ọbụla si bịa anọghị onye bịa hia ọkwanyere onwe ugwu n'ọrụ nwayọ gee ntị yetego many people na-abịa ebe a nkọwalụ mebi na ịmara bụ fon ka fa na-abịa fọ fa abịa fe nwere obi aṅụrị waba maka as I speak to you half of ihe na ebe a n'obodo oyibo na-awọchị ha because na mostly ndị ya na-afọ ebe a bụ ndị obodo oyibo most of them nọ n'ụlọ ọrụ kịta maka nchi ntụasị ịchọ ya jụọ ha na ọ bụrụ ife debere emesịa most of ife na ebe a bụ ebe fa na-alụ ọrụ ka a nọ wee na-awọchị ya na amami na aghọta ya na fa nọ n'ụlọ ọrụ so filu ka fa na-enwechalụ fọn wee na-efesi ya na-efesi ebe a bụrụ ofu ọbụla ịbụa ọ kala ife ị na-efesi ya o nwere ihe ị na-efesi Naijiria ị nọ ijọs na-enwere obi aṅụrị ịghọta na ị nọ ọfụma ebe a ihe dị iche bụ na kọrensị ya ka nke wee nwee weit ma ọ bụ na nke ya nwere weit ọ nọkwa ọrụ dị a na-ata afụfụ na-agba mbọ ị ga-anọ ebe a ịla ahụcha ụlọ ịpụta n'otu a kechie line ekpe ekpere 10 o'clock wee mepee
nna afụkwara ndị Naijiria ị na-agwazi onye ahụ okwu na-agwa ya okwu isi a na-efe ya akpaka ọ na-aka Denza J nwanne m ji king na chi ka ebe na-emezi Chinelo Mbadasa Obi Ekwe ezi nwanne emesi ọfọ Chika chi abụ otu Richard ịma na asa aja ọsọ agwa m ụnụ ọ bụ na ị na-idi enya ọkwa efu Chinelo Mbadasa hia efu product ya ọ na-enwe ọ bụla sampụl ọ dị ya ịchọ onye ebu ewetala ya etu a ka esi apasụrụ ya eweta ọkwa efuru ya n'anya m ife a na-akpọ ya bụ ọkụ anya ọkụ ọkwa efu ka o si wetalụ m ya ọkwa efuru ya nwanne m etu a ka esi ebutie so ọ bụrụ na efu mma na-ebu ọkụ anya iwetago ọka nkụ hia ọ ibe eji ama odogwu ka ebe orika erika so ọkwa Chinelo Mbadasa ọkwa ife ọ na-enwe ị na-idi enya ibe enya hia Chinelo Mbadasa Obi Ekwe ịchọ emelụ gị wee biilu ụdị ọbụla ịchọ nye gị ya ama mere aghọta na n'ebe Igbo ọ bụ na ị na-anya na kapchọ n'anya ife anyị na-ekwu ọbụla onye ọbụla kpọrọ onwe ya nwa afọ Igbo nwanne ọsị ya bụrụ na ekpere alakụba n'Igbo Muslim ma ọ na-ebu Kristian ndị a na-ebu ya n'isi ma ọ ihe sọrọ gị bụrụ nwanne ịchọ ka anyị gbagharuo ya na be Chukwu anyị ga-eje be Chukwu chighata azụ ịbụ onye omenala ịbụ ezigbote onye omenala aghọrịzi na onwe gị ife ị na-alụ bụ irugo ụdị ebe iru abụọ enwe ebe ị chọrọ ịkwụ akwụ anyị na-eme ọkụ omenala anyị na-akakwa ụka confusion dị n'isi enweghị ihe ị na-eme mgbe ọbụla anyị kwute okwu ha ga-worship your gods ọgbara na agba enwe ofu mkpụrụ god n'ụwa ife nwe bụ gods na ife na-enye gị nsogbu bụ na ị na-eme speech sometimes ma sentence ị ma eme ị na-aghọta ife ị na-ekwu oge nna anụ ka Gozie Okeke kụrụ egwu o nwere ife ọ na-agụ n'egwu among other gods your difference is clear among other gods Jesus you are the only true God. Ababa na aghọta ife okwu bụ among other gods which means na anyanwa bụ one of the gods nke ọ na-ekwu okwu ya so ife enwe bụ gods ka enwe God bụ one ozu ịbụa ọ bụrụ gods ana na-atrai mgbe ọbụla ị na-ekwu okwu God a na-atrai ka ị na-eme ka anyị mata God ị na-ekwu because na each of them nwere afa ọ bụgodu nke ị na-worship ibu n'isi ya mgbe ọ na-ezi ozi ọ sị ya ajụrụ afịa ka ọ na-efe mgbe Moses na-ajụ ya afịa ọ bụ luo nsị ya na onye na-ezi m ozi ya ọ sị ilu ogwe ya na afa m obi vidio na ị ga-enwe afa onye si tradition and religion are two different things. Yes, adem ya mgba ya tradition na religion dị iche iche. Tradition bụ omenala ọdịbendị o nwere ife gosi ọkwefu isi n'ala Igbo bai moto na-eje Lagos ịgagide iruo na Lagos nwee style, Lagos nwee tradition. Ife isi ga-ehi itigide ogodu gị ghọta dịbego Lagos iyarisika ịmara na ịbatabago Lagos nya speaker everywhere a na-eti egwu a na-ekechi street ibe abụ a na-emechie street onye a nụrụ ebe stage ịmara na ịbatago Lagos agbabịara ghọta obodo ọbụla nwere ife eji malụfa ana onye Igbo bata ebe arụ a na-agbakasị ya gosi na ọ batago na something different na abụrọ nke ya. Ọ bụgodukwa ebe anyị sikwa ebe aja obodo oyibo onye gide ruo obodo oyibo ọ na-atara ka ya mee adapt to tradition ndị obodo ahụ ọbịa ọ ga-atara ka ma ọ meghị ya one bụ na ije obodo oyibo na isi ebe a na-eje a ga-agwakwa ọga chọkwa winter jacket tii na akpa wee na-abịa mbọsị izi nje south echi winter jacket by plane oyi a na-eku ihe ọ na-eku duto na akpa ahụ elu ha m aka eje a nchọba akpa m ebe ọ dị ịmago na onye na-eje for the first time so a n'otu filam mana oge anyị dazi oge anyị ruru n'airport ụkwụ gbara anyị anyị agacha na cheki niile n'ọka ntizi ka m pụọ n'airport na onwunye oyi mụ amụla n'isi
mmadụ si nchọba jaketi ebe ọ nọ wee chọọ jaketi yiri mpụtazi afụ na onye ọbụla yi ya omenala tradishọn. Ị ga-ekpuchi arụ ebe ahụ abụ ebe ị ga-abịa na-asị na ịbụ nwaanyị na ekwesịghị iyi trauza. Ihe a niile a na-awe ara ha gwa ha na 1993 asat 1993 o nwere oyi nwaanyị gbaa agbasi ọsọ abịọla o si Lagos, anyị si Lagos bata, o wee bụ na nwaanyị trauza jeans. Hey, afụkwana ibe ndị agadi nwaanyị mere yo onye mụ nke a gwachiri ike etu a ka esi na tuo ya n'afịa obodo anyị na ọ bụrụ ife anyị. Mana taa ọkwa onye ọbụla na-eyizi ya, ọ bụrụgo culture, ọ bụrụgo omenala. Nwaanyị ilizie trauza na ọ bụrụ anything. Most of ụmụ nwaanyị na-ejesi ụka na-agbagharị ma anyị na-ekwu okwu ebe. Some of them ama na Igbo na before na adịghị eyi ya trauza. Iyiri trauza mgbe a na-afụghị na ejiji nwoke ka iyi, ọ bụrụ ife anyị ejiri ya wee malụ nwaanyị, ejiri ya malụ nwaanyị. So iyiri ya bata mgbe ị ga-adị iche, ị malụ na ndị obodo a na-efe abụrọ dị aten. Onye a na-awe ala na-ebe ekwute okwu omenala arụ a na-agbakasị, jụọ ọnya ma nne ya mụrụ ya amụ ọ na-agba nkwụ ya, nyanwazi na onwe ya ọ na ọmaala ka ịgba nkwụ. Nyanwa nụrụ di bụ Zion n'isi bụrụ ụka n'isi na-awe ara taa, ọ bụ ọgba nkwụ, ọ bụ ọma traditional marriage, nke ahụ ọ bụ gịnị? Ihe niile efuru bụgbado ndị omenala na-ala ka ha na-awụsị ala nya ife a bụ ka e wee sị, anyị na-akpụ ya KYS, ka e wee sị n'osoro ife a na-eme. Weda ma ị na-eje ụka ma na ị na-eje ụka onye omenala, as long as ị bụ onye Igbo, I put it to you, ị na-eme omenala na-emesikwe n'ike. Obodo ọbụla nwere ife eji malụfa. O nwere obodo ị ga-eje asị na afa ncha niile na-efe alụsị. It's not possible. Ọ bụrụ na ụnụ makwanụ ọkwanụkwa ife ife ndị dibịa ọ na sinsi a na-eme ya achọghịsị m itinye ọnụ, mana anyị nọ ife a na-emebi na be anyị. Oge eruo n'oge anyị ga-ekunye ọtọ check ya many things. Napụka na-Ebuka Obi pụta kwuo okwu ndị na-agbanyesi ndị nwụrụ anwụ n'ọkụ na ife ndị ọzọ. O nwere ife bata nji wee si one a wee gọchuru ya n'elu. N'obi se na pọintị adịrọkwu ya ahụ, ịghọtago? N'obi se na pọintị adịrị ya kama na ife ma chọrọ ọ bụ ife ma ada alaik bụ mmadụ ịda ebu mpako na-abịa n'ihe ọbụla a na-eme, iburu garagara abịa na ya. Ife niile abụghị ife garagara, o nwere ife bụ fact. Oge ihe a na-ekwu ife alụsị n'ala Igbo before, many people enwe ihe jikọrọ ha na alụsị, because na alụsị bụ something bụ na nwanne m ọ na-adị mma ka ekoti ya ekote, ọ na-adị mma ka ekoti ya ekote. Ya kpatara na nke na mmadụ megide ihe wee ruo nke ka eje bute alụsị, obodo gị niile ga-abịa na-agwa gosi ọga a ga-akpọgụ mitin na-achọkwa ihe ahịa aṅaba sibe kobatara ahịa ya n'ụlọ dịte na-abụ egwu ụmụazị. Even most of ndị dibịa efere na-eje ekwegharị taa na-asị gị na ha na-eme, most of them amụ ihe ha na-eme onwe ha. They don't understand the efficacy or the gravity of ife ha na-aba n'ime. Ife ha dị dangerous, ife ahụ adịrọ mma, it's not good. Ọ dịrọ mma mmadụ ije ebe a, ife pụjedidi a adịrọ mma. Ijebego ọka mma na iwepụrụ onwe gị ebe ahụ entirely. Ndị nna ife ada efe alụsị, they have no business with alụsị. Ihe bujelu many people dị abụ na ojizifa n'onu amaghazị ife emezi no the last resort. Ha kpọọ n'ikpe niile a ga-ekpe, baa ụmụnna ekwuo ife niile a ga-ekwu, megidezie to the point na onwezi ife ama a ga-eme. Onye wee bele akwa wee jee dị ya. Some of you na-amasịrọ ntọanị dị n'ala Igbo. Onye ahụ efu ugbo osu ama na some part of Igbo nwere kabasi designate osu, some aghọtara etu ndị a si wee ghọta ya. Side anyị nwa bụ Anambra for example, osu iburu osu onye ọbụla ese ya aka, you belong to alụsị. Ka ị wee ghọta ife nna agwa gị, i belong to alụsị. Ife ọbụla ibili aka nwere onye ga-ebi aka.
ife ọbụla ibili aka o nwere onye ga-ebisi aka again. That's why mụ bụ Onowu Igbo ji wee so kweta champion all the thing ka ewepụ eme ya abolish n'ala Igbo, because na standing wee sị ọ bụrụ na ịmana Igbo onye Igbo challenge him today na Igbo ozu. Nobody onwere challenge. You know why? Anyị adịgo contaminated ma nwoke ma nwaanyị. Oge omenala anyị siri ike gbasi ike na-ege ntị, that's onye ahụ bụ osu enwe ike inye gị ihe irie, onye gị ihe irie ya eburugo osu. Mana mmadụ jeje chie ụkọchukwu taa, chie reverend fada n'ụlọ ụka gị wee kunie jegide ruo dị ise gbula na o were mmanya anya gị ṅụọ, o were nke anya gị irie si na ọrụ na ọbara Jesu Kristi. Bụrụ na that boy ma ọ nwaanyị ahụ bụ fada ma ebe na ebe osu, ọ ga-eburugo osu that moment. Ịnwa anwa wee tagide ya ya na-ata wee rigoro nwaanyị enu, ọ bụrụ na that girl bụ osu, ọ ga that day ka ị bụ osu. Ife a bụ omenala. That's why eji sị na ajụghị ajụ eri na-ebute ayaghị aya anwụ. Igbo bụ a place bụ that na a na-adị very careful. O nwere ife nji wee sị ndị a na-agbagharị eje ajụ mmadụ ma ebu onye Igbo nwaanyị na ebo Igbo abụrụ asụsụ gụmere gị Igbo, a na-eme Igbo eme. Etu a mmadụ a asị gị na ya bụ ọgaranya, a na-eme ọgaranya eme, a na-echi ya echi. Omume ka a na-eme ya. Ọgaranya bụ omume. Ada bụ ọgaranya bụ a na-eme ọgaranya eme, a na-eme Igbo ya eme. Ya bụ na ị na-eme omume asị na onye a na-emecha ka onye Igbo. Ibudo Igbo, o nwere ife ị na-eme na-egosi na ndị na-eme ụdị omume a bụ ndị Igbo. Ndị na-akpụ brain bụ ndị Igbo. Ndị na-ajụcha ajụjụ onye Igbo asị na adịbe a na-adịsịkwa ya ka mana ya batara bife n'ọnwa ya ọsị ya bụrụ na ọtụ ya na ọ na-akpụba gị ya n'ọnụ niile eji ehiri isi anakpuola bife na kọmiti to ya bụ nwaanyị ọsị ya bụrụ na were ya mmanụ aṅụ, ị ga-ejekwa jee jụọ ase ka ịdị shọ. Ya kpatara na ewere onye ga-ego onye agụọ wee chịrị nwunye na akpa o ife eji mara onye Igbo ọ ga-ajụ dị chọ. Ya ka eji wee sị na agwọ ofu onye fụrụ na abụ eke. Sisọgụ obi a na-ekwu na efuru agwọ, he efuru agwọ anaghị na-ajụ ụmụazị ọ ya abụ eke ka ọ fụrụ si na agwọ. O nwere onye dị chọ ọ sọgụ ofuru ya. Sọgụ ofuru ya. O nwere ife iji bụrụ onye Igbo, a na-afọsụ mmadụ afọsụ bịa bụrụ onye Igbo. Nna ka ezi ka isi aza afọ ahụ si na ịbụ onye Igbo, ọ ga-go and sit down. Nke wasef nwere ihe iyi eme bụrụ ozi onye Igbo. O nwere ife iyi eme like most of ndị efuru na-eje ụka, most of them abụrụzi ndị Igbo. Ha ka na-efi na fa bụ Igbo, but they are no longer Igbo. That Igbo ness anọzi in them. Igbo apụgo n'ime ha. Ị na-ekele m na-ebu Igbo mana Igbo adịghị ọgụ n'ime. Ị bụrụ onye Igbo, guys, onwe ihe gosi n'Igbo onye Igbo. Kedu omume ị na-eme gosi n'Igbo onye Igbo? Gem omume ị na-eme ọ bụ ịkọ ọnụ, ọ bụ adịghị erizin, ọ bụ ị na-ekele m ife na-abụrọ nke gị. Ịgụ nwa ji aka gị kwuo n'Igbo onye Israel, ikwuche n'Igbo onye Israel bịakwa na-ayọkwa gị ayọ ka mụ na gị bụrụ nwanne. Onye Igbo si ka ayịlị, o nwere onye sisi ayị agụ ebulie efu that spirit. Ka ayịlị o nwere sisi ayị agụ ebulie, o nwere onye si ayị agụ ebulie, ọ bụ eji ama onye Igbo, ọ gbajuo dọlụ onye Igbo eme ife o ji bụrụ onye Igbo. O nwere one boy na-abịa na ya wee na-asị ọ na-ede epistol che na Baịbụl ka ọ na-ede na-ewepụ onye ọcha. Anyị enwe ife a na-akpọ moto, ewepụ onye ọcha, a ga-enwe ife a na-akpọ plane, this that. Ma ọ ma na o nwere ihe a na-akpọ ọkọ ọkpa. O nwere ike ọmụ ife bụ ọkọ ọkpa. Some of you machi ife bụ ọkọ ọkpa. Ọkọ ọkpa bụ ife eji azị ilo nke ogologo, ọ bụkwa aiza. Nwe nke a na-akpọ ọkọ ọkpa. O nwere ndị na-eji ya eme travel. Irigori enu
ya otu ahụ ọ dị ịkwụ ọtọ idebi ya otu na-agba uhie n'akụkụ irigori oburugu narie ebe ọ bụla echi ijesi nata. Ndị a na-agwa anyị na Jizọs gara ije n'elu mmiri ya na-agbaka ha isi, ma ndị nna anyị gara ije n'elu ikuku gaa ebe ha chọrọ ịgachi ya taa. Ọ dị ụtọ na onwere onye ka ọlụfa dị histri ndị Igbo ya ka ha ji na-akọgheri taa wee dị aka ya sị na ọ bụrụ na onye ọcha abịa onye Igbo efuona, mana onye Igbo nọ na-eme exist nọrọ ọfụma tutu onye ọcha ahụ abịa ihe ya. Ọ bụrụ na ọ bụrụ histri, ọ ga-anụkwa ka onye ọcha na-agwafasị na ndị onu na-ejekwu na ndị a dịkwa iche, ndị a dịkwa iche na-eke osi iwe nọrọ na Naịjirịa ewe ha bụrụ religion bịa na South bụrụ Christian butere ego, jee na North bụrụ Muslim butere ha. Onwe ihe uche gị gwara gị ọpọ na-eburigo Christianity since ya Naịjirịa bidoro jee ruo taa, from basa Naịjirịa bidoro independence ha ruo taa. Nke bụ Christian ugboro onye ka Ismail go sit as president, onye na-achị ịghọta na onwe ihe sonia ihe ibu n'isi ihe nji wee buru ụzọ jee metụtabara gị aka n'ihe dị na-alụsị bụ datina. O nwere some certain things anyị ekwesịghị izi iji na-abara gị. Anyị kwesịrị ide n'anya towards how we can move forward as people. I never believe that in my life now revolve around onye ọcha or whatever ideology onye ọcha butere ya. Asụ mmadụ mbụ onye Igbo mbụ ọ bụgodu na onye ọcha arụ plane lụpụta plane, ọ lụọ plane a because of me. Ọ lụrụ plane a ka ọ serve ọrịa purpose ya. Mana ọ bụrụ na mụ nwa so onye Igbo Okechukwu n'igbe m agwụsị ma ọkọ ọkpa ahụ a na-efia by magic by na ya na-ajụ ka ya na-achọrọ ịma na ife anyị ịkpọ magic ịma na power, magical power. All right. Good. Okay, ị nọ n'ụlọ ọrụ na good. I like him that because ma ife anyị na-eme ebe a bụ anyị na-eme ya ọ na-ama mmanụ na I confirm the whole things. Ị nọ n'ụlọ ọrụ as at this time, mana be anyị bụ onwe onye ya afụ n'ụlọ ọrụ, onwe company ọ ya alụ, mana ọha bụ chọọchị n'isi. So mụ nwazi as mmadụ mbụ ọ bụ na onye ọcha oke ị nọ n'ụlọ ọrụ na good, ọ bụ na onye ọcha alụpụta plane ọ ya enye m ya free, mma ejikwa ego m golie. Onye ọcha lụọ fonu were ego ngolu, ihe a bụ free world, free market. Onwe nke m nwere onye ọcha bịa golu mmiri a na-ezosi ike nwanne m. Onye ọcha enwe ji ọ ya bịa nwugolu m ji. Food stuff bụ mụ nwa eme, onye ọcha enwere ya. Onwe nke m nwere ọbịa golu. Enwere m iron, onye ọcha chọọ ibi ga iron ogolo iron wee na manufacture weapons ya ma chip ma many things ọ na-eme. Onwe nke ọ lụpụta mụ nwe egolu, nwe nke lụpụta ogolu. Onwe ife dịka na-ewepụ onye ọcha na ma ya na-aba plane. Nna m na-efebu efe before fanwa alụa plane. Anyị na-efebu efe. Nke ahụ kpọrọ witchcraft. Originally afia bụ wisecraft, not witchcraft. Yes, it was wisecraft. Not messy corrupt all the thing. Ewe wezi a na bewitch ndị mmadụ ya ka o ji bụzie that craft no witchcraft na-eji bewitch ndị mmadụ, mana ọ bụrụ the original reason eji wee wepụta ya. Craft dị ebe ahụ, craft dị ya ighọtago o wee bụ ka o si wee dị. So we dey practice witchcraft before ma ọ kpọọ ya wisecraft. Amosu abụrụ onye ọbụla ga-elinwu ya before. Yes, nwanne m, metaphysical. Amosu abụrụ ife ọjọọ before. Ị ga-ama ka ị dị wee lie amosu. Ị malụ ka esi edebe iwu ya, malụ what to do and what not to do. So certain things ikwe ịchọrọ ime. Even today mụ na gị nọ, even a magician chi perform magic ya na ma sorcerers ma whatever, ọ na-enwe ife ya na-akpọ concentration.
nya focus. A na-enwe ife a na-akpọ ambience, a na-enwe quietness ebe ọ nọ. Check here magician before perform all the art. Ọ bụrụ na ife dị aṅa oge steady aka ya, steady enya, ọ gbachite nkịtị, o focus on mind ya, project ya n'ihe ahụ ọ chọrọ ka ya mee achieve. Oge project ya dị a before or conjure whatever ọ chọrọ eme, which we are not going to go into the details now. And wetara gị ya bụ ka e nwee gosi gị the madness nọ n'ime ụlọ ụka. Onye ifo kịta kpọrọ onwe ya onye ụka, msịgụ dat na ekpere ị nwere ike ikpe nwetara ike nweta effect bụ ekpere ị nọrọ onwe gị kpee ya n'ime mmụọ gị. N'inidi focus, ịdị focus. Oge anyị si ebe ahịrị ala jee n'ụlọ ụka, wee tinyere prayer. Onye nke ebido kokokokoko adịa wawawawawa ya ife dị na nkọghịrị. You cannot focus. Onwe ihe na-akọ, you are talking nonsense. Onwe ihe ịmụ ị na-eme that moment, ị na-eme nkwugheri. Ịchọ achieve something, a ga-enwe total quietness. Even most of you ama na ụka bụ cult. Most of you ama na ụka bụ cult. Ihe ọ bụla ifere enwesi group ihe niile abụ cult ka ọ bụ. Kama na enwe ife akpọ occultism, enwe occult, enwelu cult. Ma ị marọ na ọ na-abịa ọsọ kpọrọ gị ya chọọchị, ị na-amagharị. Ebe ị na-eje eme mkpọtụ ijesi ya abata ị ya afụ na ị na-anakwa na ịdị empty na-ana. O nwe ihe ị mere achieve dị ya. Kpoto kpomkpomkpomkpomkpom gburugburu jaa. Ọ bụgodu DJ kọmishọna nwata isi ahịa gara ka m na-agwa gị, no concentration, no focus. Ya na-eje emebe a bụ ife ndị ala ka a na-eje eme. Mgbe ụka dịtụdụrụ ka ụka bụ mgbe e nwere episcopal, ya ecumenism, ya Catholic, Anglicans, and then even ifu mgbe a Pentecostal ji wepụta, oge a ka ala ji wee bazie n'ụlọ ụka wee ekpoto ya omebie. Mana ka ọ na-adị ihe ọbụla asị ọbụla na ịghọtago. Anyị amụ etu ndị Yoruba si, anyị amụrụ etu ndị Hausa si ebi, Calabar ma ndị otu ya fa na-emekwa according to their ways. Anyị nwa na-eme according to our ways. Ya ka eji sị gị na nkụ dị na mba na-eghelu mba nni. Nkụ dị na mba na-eghelu mba nni. Ọ bụrụ na isi ebe a bụ Enugu steeti, ịbata efu na ịbatakwa na anọda ogbe, ị ga-erespekt a na Enugu, ị ga-enetu anya na ka ị wee ghọta ihe na-eme n'Enugu. Ịbata Enugu, ịghọta na Enugu value nkwụ enu, nkwụ ọcha anị, more than alcohol ị na-aṅụ. Ịbata Enugu, your life ga-echenji kwa. Ị ga-ebidokwa solu ha ṅụbakwa natural ha na-aṅụ. Ịma na ihe abụọ omenala. Enugu achime gịnị achime kebe a na-akpụ ya. Ị na-aṅụkwu ya na-emekwa ka ha si eme. O nwekwa saịdị ị ga-eje, saịdị Enugu, ịbatagodu ife ize ga-eji gbago ọjọọ ebe abacha, agwa ọlụ gị abacha. Mana ịgbadata saịdị Anambra anyị, ịbịa na Kosi, onwekwa ya na-enye gị enye abacha, anaghị abacha nwa abụghị ihe si nwere ike jee ebe a famili agbapụta were abacha meelụ gị ife abụbutere gị, ị na-eri, ị na-ahụọ nna nke a ndị agbagharịtalụ gị abacha. N'ọdịkwa ka onwe ife ndị a n'ọdịka a na-amụ akị pọket gị, ịma na ọ ka esi eme ya ebe a. Ọ dị akọlchọ. Ịghọtago? Obodo ọbụla nwere ka si eme. Anyị je South n'anya, ụmụ ụbọchị ụmụ agbọghọbịa ya pụta ilo, ị na-ene ala ụdị saizi ọbụla, enegide nnejuo ike egwu gị ịnara okwu ego odidi je negotiate ịbatrum gị eche gbachalụ ntị, je gbachalụ ka ị wee butuo maka na efe ị ga-afụ. Nwee nke ị ga-afụ ọnụ ya na-adị ka ọ ya egwu ihu n'anya, nwee nke ị ga-afụ ha ka isi ma different sizes. Ị na-ajụ ọ ka ha si eme n'obodo a, ọ ka esi eme. O nwe ihe eji akpọrọ di ya, it's nothing. Ị na-emeghe n'ike ndị ebu ka ha nwa ada afụ ike a, maka na ịnagharị onye ọbụla bue onweghị ihe ọ bụ. Obodo ọbụla nwere ife eji wee malụfa. Ije Swaziland the same, otu a ka ikefa na-arị. Ije Zimbabwe ị na-eyi ogene bụ ihe nka ogene nu ọ dị ka adanye a na-asị nwa nke pụnata ekwuo na ebe a ka ị anwụ.
so obodo ọbụla nwe ife eji wee malụfa o wee bụzie na ịgasị obodo enu Ghana ebe a iluo Ghana self ka na-maintain their culture Ghana ebe a na-akwanyekwuru onwe ha ugwu na-emekwa their own thing malụ culture ịbata ebe a ndị ọka njọ n'isi fa bụ ndị Igbo mana ihe mkpọrọ ya baala madness from top to bottom. Ya bụ na onye ọbụla efuru obi a na-eme ihe anụnwa mụnwa don't hesitate to tell that person direct. Ọ sị ya bụrụ n'ịbụ igwe, n'ịbụ onye echichi, n'ịbụ a politician, ibe so ọgụ bụrụ once ị na-agbaịta according to omenala Igbo anyị ne. M ga-agwa gị ya na ife dịka Dr. Iwu Anyanwụ ka ọ Chief Iwu Anyanwụ, yes, nke bụ current ọhaneze president. Iwu Anyanwụ ụbọchị a na-eswe ya in na ya anya n'aka ka ife obu Bible. From that moment if ya Bible n'aka odo ya na onye is not going there for interest of ndị Igbo. He is going there for his own selfish interest. Maka na ihe niile bụ Bible a n'aka ha ncha niile bụ worst people you can deal with. Ha na-ebu datin n'aka na-atụ asị. That's why ha ga-ejije meeting asị si duo anyị na ekpere eburu ụzọ bụọ abụ kpegide ekpere 20 minutes aga emechaa ya wee bido wee sigide asị a ga-asigide asị mesị anya meeting. A ga-asigide asị mechaa anya meeting. Mana ọ Baịbụl na oziọma ka eji bido ya bụ meeting. Onwa nke na-agwa onwe eziokwu. Onye ọbụla efu bụ Baịbụl n'aka ọga chief to na onye efuru abụ ezigbo mmadụ. Na me dey tell you ọ bụrụ ezigbo mmadụ. Kedu ihe mere ezigbo mmadụ? Ihe ọ bụ ya bụ to confuse you. Ọ bụ na ezigbo mmadụ o need her. Nwanne m need ebu ya n'aka to convince the world. By their fruit you shall know the tree. Looks can be deceptive. Ya ka anyị si ndị mmadụ n'otu ihe na-ene m anya ebe ọbụla m na-eje nwanne ana m adịrị onwe m as simple as ebi o nwere ndị fụcha nọ n'ịchọ ụbọchị a na-eti mkpu na hafụ n'ọnya enụta na hafụ n'ọnya enụta efu m slippers ka anyị ije ọ ga nọ packaging ọkwa ka ụwa wee mee accept ọga o nwere ife bụ we speak of you ebe ọbụla ị na-aga. People knows you. People will talk about you. People will recommend you even when you are not there. Ije n'onu Igbo asị na icheku nọ n'ụlọ ugbenye ya a na-azụ n'afịa. Icheku nọ n'ụlọ ugbenye ya na-azụ n'afịa. Ka m gwakwa gị ọ bụrụ na ị marọ ị na-ele nri ma ịma ihe ị na-esi ọsọ jee debe restaurant gị na main road o nwere onye na-abịa iri ya jee gwọọ ihe niile ị na-agwọ ịgwachakwa anya emekwuo nwa obere oge ofu onye ọbụla na mana ịgba esi nri ọsọ jee nọrọ n'ime ọnụ ọga anya na-apaki moto n'ime ebe ahụ ị nọ ama ihe ị na-ele a ga na-achọ gị na-abịa. Afịa dị mma na-ele onwe ya. Afịa dị mma na-ele onwe ya. Na Baịbụl a ka njeje gụọ wee nụ na mgbe a na-achọ ime king of ka enye ndị Israel eze akwa mmadụ niile na ya Sọl n'ode di ya ejire je chọta ya achọta mgbe a chọrọ ime nke David ọ na ya inode di ya ejegide jugide ese chọrọkwa ya jekwara n'ime ọhịa je kpọpụta ya. Onye ifuru bụ Baịbụl n'aka ọ ga-atọgbọ Baịbụl ka anyị gwa onwe anyị eziokwu debe Baịbụl a n'ime chọọ wọdrobu tụọ ya n'ime ebe a pụta kene bie ndogo ka mmadụ ka ụwa fụgụ ka afụkana ihe imenwu. Ọ ife a bụ hipokrisi ka e wee sị na-ebu ezigbo mmadụ okwu obu Baịbụl n'aka ọgụ ihe anyị ibu bụ ihe a bụ evidence of bad life, evidence of ịbụ a criminal. Tọgbu ya n'ụlọ pụta ka ị convince kene through your actions. You don't need to quote Corinthians ma nke a ịbụ onye current mee omume ka nwa mmadụ dị kene natural ka anyị fụ kene omume gị.
Yes. Beyond as a natural person. Ka anyị mara ebe anyị klaasị apụtazi na eme ka asị gị na-ebu da DGO na-ebu pastọ ya ka eji jụọ gị afa gị kama ihe ekwu na afa gị bụ onye dị oni ije ti ya evangelist iti ya pastọ ti ya dọkịta ti ya nka ị na-afụ ka ndị ọcha iji onye ọcha afịa ọsị gị afịa bụ Paul Heyman onye eti ya mista nke onye eti ya dọkịta nke onye eti ya nwa taim ihe niile a ọ mgbe ị chọzi ịmụ ya Google onye wee ka ma na onye a bụ dọkịta nọ esojion na ọ bụ nke a ka asọgụ bụ prọfesọ nke ịdachi wee bido MSc DD PhD MPD PDP ala na-awụ ị na-awụzi ezigbo ala anyị akụghị chen maka ji ịnidigo ka akụghị chen gbakọ onye ọfụma na you are just deceiving yourself. Ịbata na line ebe a na-azụ afịa ifu ezigbo mmadụ na line ahụ ịnidi ya ka agwa gị ị afford go in love with the person natural bụ natural ya ka nyesi gị na ọ bụgodu na ụbọchị ikpeazụ a gị nwa na-ekwu na ụbọchị ikpeazụ na o nwere ebe ị na-eje o dolu m anya na ndị agha ga-eje ebe ka mma finally bụkwa ndị mere ezigbo omume ịdozi mmata ma ibu Mohammed n'isi o ka ibu Jizọs n'isi o ma onwe nke ibu ma nke iburo onye bụ ezigbo mmadụ bụ ezigbo mmadụ ọ bụ ka ibu Baịbụl mana inye nwalụ mmadụ aka onye omenala na-afụ onye ihe na-esiri ike onyere ya aka ife o ji wee nyere ya aka bụ ọnụ onwere kama na etu esi wee zụlite anyị ọ ka esi wee zụlite anyị o nwere ife ada ajọ nje ajọ n'ala Igbo na agụụ na-agụ mmadụ ọbịa na be gido gị nye ya nri ihe asị ya na nri ya dịrọ kama ọ bụrụ na nyere ya nwa obere ọ bụrụ na o jegidere bata n'ụlọ kwuo na agụ mmiri na-agụ ya ada ajọ njọ mmiri ajọ omenala Igbo na onye bịara ebeghị ya ṅụrịrị mmiri wee naba onye iberibe na-amụrụ na nwanne ya bụ onye ọbịa amaminugo inu a bifo ife eji tiri ya bụ na onye ọbụla bụ onye ọbịa bịalụ na be gị na ị ga-akwọ ya ọbịa so nwanne gị ọbụla bịakwa anụ is expected na ị ga-akwa nwanne gị ka onye ọbịa na nwanne gị adị satisfied na ife niile dị oke amami na-eme understand na ọ ya bụ bara na awodo ị na-akpọ mmadụ na drọp kọlụ gị ka na-akpọ ọ dị ka isi adrọgụ m ma blọk nwa nọmba gị ahụ bụ blọk yo na nwunye na-ezuzu ka m blọk si so nwanne ka m kọwala one or two things esi what if is emergency bụ emergency na ha nwere ka esi wee kwuo ya n'Igbo a sị na mbelede ya bụ emergency mbelede nyere dike mana mbelede ka eji ama dike ịghọta ife ada n'ike ati ya onye nọ ebe ọ nọ sị na onye adike nwanne na onye adike o nwekwe ka o esi mee ma o nwere ife ime asị nwanne rapịa na mbelede enyi dike ọkwa ifuru onwere ife ọbụla na-eme n'ụwa Igbo na-esiro na-akọ n'ọnya ọnya bụ inu a sị na Igbo bụ inu bụ mmanụ Igbo ji eri okwu onye ọbụla bụ onye Igbo na-ada anụ inu bụ mugu ọ bụrụ onye Igbo a na-ede atụnwe inu ịbụ mugu ịbụrụ onye Igbo hapụ m afa gị ọbụ Okechukwu hapụ m afa gị ọbụ Ikenna hapụ m afa gị ọbụ Obi nwanne m as long as na ede atụnwe inu ede aghọta inu ịbụ mugu ịbụrụ onye Igbo agbagharịzina eje achọkọsị ndị Igbo agbagharịzina onye Igbo ga-anata ada eme ya nchọkọ ada ahụ ya biko Igbo si ịghọta onwe gị mara na Igbo onye Igbo ịnachighata asụ onye Igbo you can still be in Lagos bụrụ onye Igbo ị nwekwara ike ịnọ n'ala Igbo ebe a ma nga bụrụ onye Igbo
o nwere ndị je university mana the 4 walls of university agara through them. ị na-ajụ eche na onye a graduate a sịghị na ọ graduate ọkpa agwa ị na-ajụ ajụjụ onye ọgụrụ akwụkwọ atọl etu a ka ọ dị. many people nọ n'ala Igbo na-aza afọ Igbo a na-amụfa hia mana fa bụrụ ndị Igbo. kedu ife melụ gị Igbo? Today you cannot reason ka onye Igbo ịbịa na comment section mee comment yodoghị anya na ịbụrụ onye Igbo na-ebu anụmanụ fọ gị nwe imepegodo ọnụ gị kwuo na ihe gbasara be nna gị niile adịrọ mma. kedu ife ịbụ? kedu ife ịbụ? ọ gosiri isi ịbụ part of this place na so ka eziri ije claim na ịka bụ onye Igbo. ọ na-abụ nke mmadụ na-emebi ọ na-eme ya mbịachi na-edozi ya ọ na-aghasa ọ na-eme ya mbịachi na-edozi ya ịnịdị ibupụrụ ya ụwa ya ka eji tụọ inu si na nwanne onye na-agba ajọ egwu ọkpọniku a na-akpọ ya. nwanne mmadụ na-agba ajọ egwu ọkpọniku a na-akpọ nwanne ya. i wee bụrụzie nwanne gị na-eji izu ka e wee sị na ibe ezigbo mmadụ ije na-akọtọ nwanne gị atụkwara ya n'inu asị na o ji nwanne ya eji izu na amụ na-amụ nwanne ya na-amụkwa ya nwa. yes ka a sị na onye bitere elu nwanne ya na ọma na ndị ahụ o bitere ya n'aka ya ka never trust him. onye abụ ife Igbo tụrụ n'inu before eji sụọ n'oyibo Igbo egbogi ya sị na o ji nwanne ya eji izu na amụ na-amụ ya na-amụ nwanne ya. ịmatasị all these things ma na omenala ha na-ekwu bụ don't betray your brother. ndị Igbo abụrụ betrayers. anytime achọpụtara n'obodo n'Igbo ebitere ya obodo akụ ekwe melụgụ meeting ostracize ya agha pụọ n'obodo gosi gị n'obodo enidro people like you still isi na omume ndị nna anyị adịrọ mma. people who cannot condone, people who cannot accept to live side by side with an impostor, with a snitch, with a betrayer like you. You need row because neighbor a bad egg. Arab will contaminate the rest. How will so many ways eji achọpụta na ihe dị wrong psychologically anya na family onwe makana the guilty are always afraid. ị ga-adị jumpy anọkata enyo ya mmadụ na-enyobegokwa nga enyobegokwa onye ọbụla bụ onye Igbo bụ psychologist. anyị niile eji ego ya agụ ọ mgbe ị na-etolite ife na-eme around you iji anya gị afịa. that's why anyị abụrụ ndị na-ebelieve we go and believe whatever. I dey believe no nonsense. onye ọbụla bụ onye Igbo no dey believe any nonsense. so ya eji wee ri gị bụ gị believe ghọta ibe dị iche na believe na ịma ihe na believe. so ọ bụrụ na mgbe ọbụla ị na-eme you believe in God, you believe in this, ọ ga-enwe ihe ịma you know nothing. ma akwụ ya bụ na mmadụ amara ihe ịma ihe to know things. now you don't know it, that's why you have to believe. if you know, you cannot believe. if you believe, it means you don't know. Believe abro fact. so when I say allow everybody with their own belief, you can believe what? Anya dey believe nonsense na Igbo. Igbo adem ye believe. Igbo bụ afụ n'anya ha wee kwe. That's why na onye Igbo ada agba ọsọ mmiri ma ọ bụ na ozube anya arụ. Ama mgbe na-aghọta ya ọfụma. Mmiri erugo. Onye Igbo na-afụkwa na mmiri eruo na ọgba nkịtị n'ebe ọ nọ. Mmiri a na-atụ ya mbọ, ọ na-asị ụmụazị a na ọ dịkwa ka mmiri ọ na-achị ize eze. Ọ mgbe a mmiri bidozi kata si ebe na-eti na-abịa o wee kpuchibe ngwa ahịa wee sị ụnụ ngwa onye Igbo efe a bụ ife eji gbala onye Igbo. ọ bụrụ na mmiri ezuba ya ahụ ọ na-agbagharị nya bata ọ na-emekwa ndị Igbo ebe niile ha bi n'obodo oyibo. onye Igbo ya nọ 24 ego eji akwụ ụgwọ na adịrọ
ọbịa bụ na ọ na-arụ ọrụ na-eri salari so onwe ego ọ na-eme expect mana ebe ya afọ ebe ọ na-ekwu ọnwụ ka ya esi ya akwụ ụgwọ ụlọ ọ weta aka 28 29 ọbịa na 29 30 31 o nwetara ego eji ya akwụ ụgwọ ụlọ first ọ kwụchazie ya ọ jekwaje relax ya echi kpọọ ya na ego adịrọ mana ọ 3 days ka o ji chụtazie ego ụlọ ahụ gosi gị na ọ bụrụ na ọ wee kwa the same energy o ji chụta ya chụpadie na ọ ga-abụ ọgaranya ama na aghọta ya na o nwere ife eji ama onye Igbo ọ na-akpa agba so ifu ndị Igbo efuru na-aya ahịhịa kịta ọ laziness debere ha n'ọnọdụ a ọ bụ ihe eji mara onye Igbo ndị Igbo ada aya ahịhịa ndị Igbo ada ezu ori ndị Igbo ada egwu wayo ndị Igbo ada akụ asịrị ndị Igbo ada ala nwunye mmadụ many things ndị Igbo na-ada eme ejiri mara ndị Igbo ịma adịgonata nwunye mmadụ enu ọ ife eji malụ ndị Igbo Igbo na-respect si nwunye mmadụ ibe ha mana mgbe ụka ji wee bịa ka enube anyị ji wee ghaa oyighị nwaanyị ezughara gị na nwunye mmadụ ị na ya anya n'ike ị na ya anya n'ala ị na-amalite ka o si aga ije ị chọsọ ya gị na akpa nkata ọ bụrụ nwunye mmadụ gịnị ya nọ na line ka iji nwee dị opportunity gịnị ịkpaba nkata o nyere gị chance na Facebook i wee jee na sendịrị ya picture dị aṅa tọnda ya gbagbu ya ọ bụ ya mere gị onye Igbo Igbo ada anwụ ya anwa onye Igbo na-respect nwunye mmadụ ibie ọ na-eje nso ya kpatara na ịpụtakwa ihe izi nna gị ya agwa gị bụ nwa m nke na-eje ruo ibe na-eje do karakana zebe zebe mmanya gbukata gị egbugidekwana gị jee ebe nwunye mmadụ ibe gị nọ iwe jụọ onwere dịdị ọgwa gị nọ ebe ahụ ka ọnwụ ya egbughi nọ dị ifugo nwunye mmadụ a na-akwanyere ugwu wee ife eji ama ndị Igbo Igbo a na-atara anyị kịta bụ ihe ejizi nwere mgbe o ruru na-eme ije na mmadụ ya nwaanyị ọ bụrụ ihe eji ama aka ọ bụrụ ihe eji mara ndị Igbo ị ga-respect your fellow man anything concerning nwaanyị nke ọ bụla efuru aka nwoke ibe gị ode isere aka gị unless ọ bụrụ onye na-agbụrụ onwe ya game odoghị anya na game ka ha na-agba na ha dị serious nke nwaanyị dịkwu open for game unu eje were ebe ala ụnụ ma ọ bụ ụlọ nke onye a ji aka omenala Igbo dị against it because iji anyị na-amụ ya aka na o nwere ihe aka ejigo ọlụ gị egwu a sị na mmadụ o nwere ife ọ ga-eme ọ na-egbukwe mmadụ ọ naanị ike nwoke anyị jeje gbaji aka ka ị narị ọya nwaanyị ọ chọọ wepụ ndụ gị ozugbo so ịfụsị ọnwụ ga-egbu gị agbara ụma banye di ya maka na ọnwụ a ga-egbu gị ọ ife iji aka gị kotela onwe gị onye gbuo onwe ya ọ na-eje onye nganga gbuo onwe ya ọ bụ mmere ya ọ bụ mmere ya ọ bụ mmere ya onye nganga gbuo onwe ya ọ bụ mmere ya na you kill yourself nwoke ya egbunwu gị ọ dị justifiable itiri aka na nwunye ya ọ wepụ gị ozugbo yes o menwuru ya ka ebe mmanya gburu gị jebe di ya ụmụ nwaanyị ọgwụna ya ka ụmụ nwaanyị ji wee gbaa surplus ka ị hapụ ịsị na nga afrọ ọka nkụ o chiri elu chi a na bara abara afa nche o nwere nke isi dị mma na enye na-eche ije were ofu ije ngịnị ha were ebe ala dịrị ụnụ maka na nke nwee gbakọkwa onwe na-ebukwa onye ala na onwe nke gị so jee were ebe ala ụnụ were aka unu na-edozi ala ụnụ na awụrụ ya onwe ụnụ ya kpatara gị na nwunye gị ife ụnụ ya na-emedebe bụ ife na-asụ ụnụ ebu ahụsọ ụnụ ada eme ya to impress na mgbe ụka ji bịa ka ala ji webazie ụfọdụ ụmụ nwaanyị eluzuo onya mebezie ka eme ụwa niile impress bịa na Facebook onye ya na di ya nụrụ ọgụ ọ bụrụ agbapụta na Facebook mana ada eme ya eme echepụtakwara na famili gị n'ilo nke ụnụ agwụna ya kpatara na onye ruo na-apịchi nke ya before n'ọha Igbo ihe ekuri na-ebe agbọghọbịa nụọ di ma eje ọzụzụ it's not possible nne gị zụchakwa gị ihe eje ọzụzụ eje zụgharịa gị o nwee ebe kpọọ nne gị na fonu jụọ ya ma ọ bụ eziokwu ka nna ekwu na ị ga-eje ọzụzụ training ijezi ọzụzụ azụcha gị wee bata be nne gị amara na edigo ripe for marriage ajụbazi ese na o nwekwa akwụchara ebe niile na ọ dịkwa ya ejeje nene ya mara ma
iyete gị gba ha zụọ na gị ife azụ je zụọ gị azụsịa gị ịpụta ị na-akpa agwa onye ọbụla afọ gị n'ilo amalụgo na ife a bụ nwa Igbo. Ọ dị ụtọ n'ịbụ onye Igbo, omume ahụ ị na-eme ka mba dị iche iche ji achọ gị mbịaka. Onye Yoruba achọrọ ịnụ onye Igbo, onye Hausa achọrọ ịnụ onye Igbo. Na-enesịa na some prominent people bịa nụsịa ndị Igbo. Ka nna gwa ndị na-abụrụ ndị Igbo, ndị ala ha ji nụsịrị ndị Igbo ka nkụ. Ka nna agwa gị na ndị ala ha ji gbaratasịrị n'ala Igbo bịa nụọ nwaanyị erika. Now due to ụdị nwaanyị anyị nwalụ ka many people ji akwanyere ya ugwu ka ha bịa zele agbọ. Ihe abịa bụ ka ha nwee Igbo blood na their side. N'ezie ngị bụ onye Igbo ka ị na-eto onwe gị ule, ebe ngị nwa bụ nwoke na-emepekwu ọnụ na-akọgheri even you as a man. Mba dị iche iche na-abịa ka ezele agbọ. Nwaanyị nke anyị nwere enwe ọkwa na gọọmenti dị bad, if not ụmụ nwaanyị anyị kwesịrị ebugodu top notch. Etu anyị si jesi obodo dị iche iche na-achụ ID ụmụ nwaanyị obodo mbịaka. Etu a ka mba dị iche iche kwesịrị isi na-achụ ID ụmụ nwaanyị Igbo. Ụmụ nwaanyị Igbo kwesịrị ịbụ hot cake a na-achọ ha anyhow. Mana anyị nwere ya kịta ọ dịka na ya amazi uru ha ba. Ndị nna anyị ha fụrụ ihe enyere ha special gift, the best among ihe niile enwere n'ụwa, ya ka ha na-eme ha chiri ya 5 is not enough. Maka na ị na-ene nke a ọ dị amazing. O nwere omume ọ na-eme exhibit, ọ na-asọwa gị ntị, ịkpọtakwa nke ebutekwa another color, ị na-afụkwa another color, ịkpọtakwa ị na-afụkwa another part ị na-afụbe mbụ. Ị na-enezi nwoke anya, nwoke a na-enwere obi aṅụrị, ya ka ha ji adị 150, 180, 200 years before nwoke anaba Olisa. Ụmụ nwaanyị niile azụ ofe azụ. O nwere ife na aghọtara ọ ebe niile aka ndị ọcha try ka bịa corrupt wa. Ọkwa ife ụmụ nwaanyị ihe a na-asị gị na ịnụta nwaanyị bụ problem, ihe niile aba asị. Ọga is a lie. Onye asị gị na be nna ya na-eji ya sikwe na polygamous na-anasị ọga ọ nwoke ahụ na-agbabara uti ọfụma, gba egwu ya ọfụma. I dey tell you na ndị nke nụsiri ofu kịta ọ na-enunwuru agbabaghị ọfụma, ya na-eclaim na-ata claiming. Bọsị nna agwa gị, emere m vidio na-agwa gị n'obodo oyibo na anyị na-esekpucha ana Chineke gị nwa ka esi esekpu ana. Ife iji na-aghọtara ya bụ na ejeba iruo di ya sef. Ọ bụrụ na ịma afụfụ ịtara wee nweta akwụkwọ a iji taa malụ na izuzu ezuo nwaanyị akụgbuo akwụkwọ gị, ya na-ebihave ọfụma. Ọ na-akọntrolu gị maka ID ya, ọ na-akọntrolu gị ịnọrọ nwayọ. Ọ maka ID ya ka iji wee nụọ nwaanyị dị 70 years at the age of 31. Ịdị 35 years mana nwaanyị ị na-anụ dị 50 something years. Akwụkwọ ya ka ị na-achọ maka ife nọ ebe a ka ndụgụ dị. Iruzi ebe a na-akwanyere ugwu na enu agadi nwaanyị na-amaga elu, mana ebe a nke dị 25 years aka na nke agadi nwaanyị na onwe ihe iji eme. Ije ebe a iburu nwaanyị ji ụmụ ịnọ na-arịgo enu na-amabu ya na-ekotarị akpa na-amị ya ọnụ. Na nke Chukwu nyere gị ebe a, inwe value for it. Anyị nọ n'ebe a na-epreach na-agwa ndị mmadụ ihe destroy ebe a, iso mepe ọnụ gị na-ekwugheri. Ọ gba m ya na ọ bụrụ na ije n'obodo oyibo, o nwere ndị ji obodo oyibo mana obodo oyibo adọ ha n'ime. Chukwu nyere anyị the best. Eso nkwuo na efuru nwaanyị ilonu na mgbe anyị n'idihi ya ka nna be anyị
na nke ne bụ ọsọkwa ya bụ na nke ne na-esele okwu ịma be ndị ọgọ gị ịma be ndị ọgọ gị be anyị bụ be anyị nkụ dị na mba na-eghelu mba nni Chukwu gọzichara Igbo welu the best women nye anyị na ịghọta anyị ọfụma a na ịgba egwu gị ọfụma ị were aka anyị ji esekpu a n'ebe nsekpu ori ya nke a ọ ya amaghị mma ọ ya awụ mmiri ọkụ ọhụrụ ị na-eje ije agwọ ijere ije agwọ filu na onye gị na-emekọ ihe na o deserve apology ifilu na onye gị na-emekọ ife na onwekwa na onye ọ bụ after all nọ gị gbara nkwụ ya nọ gị mere gị ya nwaanyị na-etukwu ana ifilu na onwe onye ọ bụ ya ka o ji wụọ ọgwụ mmiri ọkụ ifilu na onwe onye ọ bụ ya ka o ji na-enyere ọgwụ peace of mind ọ bụrụ na ị nyere ya respect etu isi enye nke mgbago ebe ni etu isi esekpu ana ebe ni etu isi ayọ biko ebe ni kpọkọ frens je ya ayọ isi onye akpọkọ frens ya ọhịa a ga-ahapụ gị ịnụọ ịnọ ifu the beauty of a woman n'anya gị na-aba abụkwa ya abụkwa motivation nke bụ eziokwu ka m na-agwa gị eso m anụ nwaanyị taa I dey tell you na apụtara na polygamous family full the possibility fu nke ebe okomanụ atịrị mgbu fu nke o meta ọfụma tụne mmụọ ụmụ nwaanyị ahụ ọnụ gasị fu etu ha si eme fụkwa people toro from another families fụkwa ka ha si eme afọ ndị nwere nwaanyị ndị nụrụ ofu nwaanyị be ha adagị aga fu ndị nụrụ ịtọ be ha ije ebe a na-enwere fọn ụmụazị niile amụ n'ụlọ ahụ a na-emekọ ihe na-apụkọ ọyịlị na-ejikọ mmiri na-emekọ ihe amụ onye mụ onye ọ bụrụ na ị bụ onye Ọkịja ka m hapụ be nna ka m were ofu onye ma alụghị atụ na a very popular family ama ama na Ọkịja ọ bụrụ na ịpụta Ọkịja ma ndị Ọkịja na-ege ntị ebe a ị ga-ama family a na-akpọ ndị be nwe enyi o nwere one man a na-akpọ ọba ogwugwu the man was famous ọ lelụ mmanya na nkwọ ọ nụrụ ụmụnne ịbụa ịbata di ya ihe ama onye mụ nke a na nke a mana nwunye ya dị second one na-akpọzi nke nnukwu anti ka ọ na-akpụ ya ka ọ ma ọmị ka ọ na-akpụ ya dutonọ senior anti ya ụmụ ya niile bụ nke nnukwu a zụrụ ya ibe ihe ama onye mụ onye they are living happily to ruo today you envy them ọ maka na mpa ha that man bụ ọba the man kpọrọ akpọ o siri ike mmanụ what it takes to hold the family together. O nwere ihe a na-ejide ka wee na-asị na aha adịghị mma ịghọta gị e nwere ihe ejide n'aka na wee na-ekwu na aha adịghị mma abụ epụta ị na-eti na aha adịghị mma na aha ihe ejide ihe n'aka ife ndị a niile bụ ife mere anyị ndị Igbo ị na-awọnda kedu ka ndị a si wee ma na-ejie wee nwee ike wee bie ogologo ndụ na-egwu today 45 years ịdaana 50 years ịdaana 55 years gone to glory which glory ị nwere glory 45 ịma na before na-alụ mmadụ ịnwụchu ọnwụ nwụchu of abnormal death cost enwere cost o nwere ihe cost ya eje ka amalụ why is an unusual occurrence for a young man of 80 years to die at the age of 80. Nna gị ka dị 130 na-akụsi ike with ndị nwunye ịdị 80 nwụọ aya akwaghị akwa eburugu mepe a na tụ ego somewhere nke aga ndị Igbo ada anwụ ọsịsọ before ọha ncha bụ ihe eji mara Igbo onye Igbo mgbe ha na-eme emume Igbo niile na-anata omenala Igbo iwu mekata na ị ga-anata ebe ọbụla ị na-ekwu okwu ụna icheki obodo ndị ọzọ eju onwe ana ha agba mbọ ịnụ ụlọ krismas etu esi ana ịmara anyị nagidezi ụlọ iri ji na ihe dị aṅa emegidezi krismas dito Christianity anyị ncha niile ebuzi krismas still efu na Lagos krismas na ọ na-agba empty ndị Igbo niile a na-ana so ndị Yoruba amalụgo kọlchọ ndị Igbo na ha na-anakarị be ha omenala Igbo na chifo na ọkụkọ apụọ ewu apụọ mgbede abalị each of them efesie
ebe o si pụta ọ na-achịgha ebe onye nwe ya nọ na orukwe na ebe a na-ama ihe ọ nọrọkwa di ya ọ bụrụ ọkụ o nwee ebe ọ ga-eje nọrọ ka a bịa nwụrụ ya nwụba ya n'ụlọ. etu a ka ọ dị onye Igbo na ọ ji ihe na ọ ga-anarịrị mana ihe mmebi mere iji wee si ebe a mee travel dizie comfortable na obibi ka iji ebi ibilizie ebe a na-akọjiri onye na ebe ọnụ agbaghị na ifukwe na-efuo na Igbo adịghịzighị n'ime onwe ihe ọ bụ to you 20 years onwe onye mmasịghị n'obodo ihe ọbụla gbasara Igbo anọzighị na onwe ezi nothing. Abịa beghị na afịa ọkwa nzu ichefuo na aka malụ nzu adam unyi o nwere ife o signify. Ndị na-eje na Equity ọkwa ha na-eje with clean hands. O nwere ife eji ama onye Igbo ebe a m bụ n'aka abụ ọkwa nzu nke m ị na-anya ị ga-afụgasị ebe dị na ya ebe a bụ nzu ebe a bụ edo nke a bụ ose nsi ighọtago witi agali ofu gbago kirikiri ego oyibo agasị ọ bụkwa ofu ọkwa ifuru ọzọ so ọ bụzie na ijere bata be m fọdụ ihe akịta isi na onye a na-agwọ ọgwụ ọ nzu bụ ọgwụ ka ọ edobe ọgwụ ka nghọta o nwere ife ya eji malụgụ si malụgụ n'Igbo onye Igbo dị proud of your Igbo-ness. Emezila ekwute okwu omenala ọ dịghị ka ọ bụ alụsị ka a na-ekwu o nwere ihe jikọrọ omenala na alụsị. Alụsị bụ nga ị chọrọ ije alụsị ijebe di ya ife ijetiri iwelụ ijegide niile eje na mbe m na nke alụsị nga ịchọjere ya ịmara ya bụ mkpa gị iji chọ ijelu onwe gị ijesia ife ijetara iwelụ ọ nga ịchọjere ya ọ bụrụ na ị chọrọ ka ọ rụọ ọrụ gị ọrụ ije luo di ya enye ya ihe ọ nidiri egwe ihe ịbịa ịgwasịa ya ịnaba ọrụ gị ọrụ ije chigha ebe a gị na-esetụrụ ebe dị elu ịnatakwa ya na-eme ihe anyị na-eme bụrụ nwanne. So n'ijire na alụsị onye nke eje abụzi agbọ ya ka eji si na anyị cha na-efe alụsị. O nwere ndị na-efe alụsị ndị ya na-efe alụsị na-anọ n'ihu alụsị ebe a ife alụsị ebe na ịbịa ọfanwa ga-attend to you onye abịa ife alụsị ịchọ ka ije ndị na-eje na alụsị ihe ekuni eje nwabanye ebe a ọ mmadụ nọ ebe a na-attend ya na-efichasị ihe dị aṅa ịchọ ọjị na ijiri ha nwere lesị ịchọ mmanya mee nke a mee nke a nke dị aṅa fa enyere gị aka gọdoro gị ya mee ihe dị ọ ndị a bụ ndị na-efe ya na mụ jiri n'ihu alụsị abụrụ na nna efe alụsị mba alụsị bụ ya n'ọrụ onwe ya hia is like na njiri ebe Chukwu jee kọsara Chukwu mkpa m nkọsachagharị ya mụ anaba. So anyị na-adị eme isi bụ ụmụ ife dị aṅa due to English asụrụ asụ ịdị confused e ga-esi na m na-efe alụsị ya na je worship ogene dị otu a nọ na worship gịnị ka m na worship ị na-eme worship ihe m amarọkọ nke m maka nna worship ihe niile abụ na-esubi ya n'oyibo sụchasịa gị kọwaa ya n'Igbo ịdị confused nya kpatara na ihe ọ bụla ị ya anaghị akọ gbasara religion gị abụ n'English ka ị ya na-asụ ya ihe ekwesụ ya n'Igbo maka ịsụọ ya n'Igbo okodo nya ka m ji jesi Owerri na-ana anọ na public transport anyị chara asụkwa Igbo na-ekwuru onwe anyị okwu nọkata ofu nwaanyị etie praise the Lord hallelujah from ịbụ abụ ọsụba English ebe ọ na-ekpe ekpere mgbachite nkịtị nnọọ kperecha wee sị ya my sister na nwekwa ife nche eje asị m ga m jụọ ya nsị Igbo onye Igbo wee sị biko nwe onye n'ime moto abụọ mba ọ bụ na onye ọbụla n'ebe a bụsi ndị Igbo wee jụba nke nwaanyị ihe ekpere niile ikpere mụ ihe niile iziri ọ bụ ịsụọ ya n'Igbo gịnị ya n'ala Igbo ka ị nọ na-asụ oyibo ọ ka anyị wee mara na ị gụrụ akwụkwọ ka ọ nọọ gịnị. Oge ndị ọcha bịa Naịjirịa ahịa fụọ ha anya
very few bụ ihe fụrụ ndị ọcha maka na mgbe ha nọ ebe ha na ya nnọchalụ ndị ọcha enwe kọmuniti ebe nọchalụ enwere ike efu ofu onye nwa na-agba ọnọkata ọbịacha ihe ma ije na lokal gọọmenti unu efu mkpụrụ mmadụ na-abịa ịtọ a na-abịa na-efe ha efe na-ekiri ha ekiri mana ibe dịka South Africa bụ na ndị ọcha bi ebi ha na ha bi di ya ngị nwa bụ onye na-ebiro witi ndị ọcha na onye bi witi ndị ọcha ka ndị kwesịrị ịda asụ oyibo ndị bi witi ndị ọcha bụ South Africa kwesịrị ịda asụ mana ijegide ruo ebe a o nwere South Africa dị redi ka gị na asụọ English ebi ọ na-asụrụ gị onube a ọsịsọ gị ghara asị ya na nga ada anụ n'ihe ọ na-asụ ọ sịghị jee mụọ ọnya na gị jee mụọ dia language mana asụbalụ gị English ọ na-atọ mana first of all asị first impression matters ọ chọrọ ka ị malụ na ihe abụ obodo na asụsụ m ịchọkwa ka anyị dị na mma ị ga na-asụ asụsụ m no forming ha dịchasị alụ natural ụmụ nwaanyị fe enwe ife eji mekọp eme na-emu ka ndị na-efu mma ya jụọ ndị nọ ebe a nọ South ka a na-agwa gị na confirm rụ gị enwe ya ji mekọp eme mana anyị nwa na afrọdụ ndị ọcha nwe anya na-asụpụ oyibo ịsụọ asịghị na anyị dị tu Igbo tik ya ka onye jire je gụọ mascom ji wee pụta taa wee na-akọ onye ọzọ na-akọjiri onye ọzọ n'ịbụ illiterate nyanwa bụ egụrụ mascom ọ bụ ịkpọ onye kịta si ya bee mmadụ operation onye emenwe operation asụ onye gụrụ akwụkwọ ị kwesịrị ị na-eme operation so ọ bụ na ihe emenwe operation ị ka bụ illiterate maka na onye mekaniki ị na-edebe ahụ na onwe ihe ọma akpụrụ gị jee na njin kịta onwe ihe ịmụ ihe eme n'idi ya efuna na iburu gị illiterate na saịdị a enweghị sensị na-eji stọp anyị bụ ndị Igbo akọ na uche anyị atụ akpa gị aka abragizina na ịgụrụ akwụkwọ enwere ihe ejiri gụọ dị ya ofu ahụ ịgụrụ enwe ihe ndị ọzọ gụrụ ịkpụ anụ n'ọnụ na-amacha o nwere ndị kpụ azụ nọlụ bata n'Igbo ebe a na-afọmụ gheri na-afọmụ ya na enwe nwezi anything bụ Igbo dị anyị n'ahụ so that video aka defend it anywhere most of you na-akwụgharị taa na-ekwugheri ịbụ onye Igbo stop attacking onye na-eme gị attack ihe m gwara bụ fact achọgharịzina ndị mmadụ eje ayọ ha bụrụ ndị Igbo n'ihi na aza afọ emeghị onye Igbo nọdịkwa ka my this thing ọkụ m na-achọ enyo m ihe mezisola m ji ebe ka ọkụ m na-achọ enyo mmiri ezo na nso ebe niile ajụọ n'oyi so ọ bụla ya nna round zi up na ọkụ nwere ike shut down na I miss you too. So those things emere gị bụrụ onye Igbo ọ bụrụ na anyị na-anya na omenala anyị ga-afụ na omenala anyị bụ the best and na-agwago of all the tribes in this country almost all Africa I stand out ebe ọ bụla anyị jere a na-ama na anyị bịa people na-afụ anyị n'anya people chọọ ka anyị na-afa meke ife ịghọtago ndị mmadụ chọọ ka anyị na-emeke ihe nọọ asị na aghụghọ ka anyị buru wee jee kpojuo na ya bụ ihe o wee na-eche okwu anyị taa ndị na-ekwesịghịzi ịgwa anyị okwu a na-agwa anyị okwu ụmụ nwaanyị anyị na-agbasaziri onye ọbụla ha fụrụ ọkpa ka ha wee nara ego rulezi ugwu anyị na anyị na-emezi maka nwa obere ego anyị anata lee nwanne anyị many things ya ka anyị ji si ebe a jegide ruo Dubai nwanne egbuo nwanne ya jee South Africa nwanne were egbe gbagbuo nwanne ya iruo n'obodo jee kpọọ onye ndị eke si abịa na ihe nwanne gị na-eme ya jee nata nwanne gị ihe ka gị na ya kee obodo a na-enene gị ịpụta ikele ma ọ na-ibu onye Igbo ma ịgba amụ mgba nwaanyị ji asị ọnya ala gbachukwu ego ntị dị ya bitere ya si hiera ndị a ọla ka mkpi hiera ndị a nwaanyị ama na ya nọ na di nwoke ama na ya yakwari onwe otu a ka anyị si ezuzugharị ka atụrụ na-enwere onye nche
ị na-ekele m n'ịbụ onye Igbo. A na-eme Igbo eme. Gịnị bụ Igbo? Kedu ka eji ama onye Igbo? Omenala, etufa si eme. Etufa si eme. Ọkwa nwaanyị Igbo na-agbazi akwụna, nụrụ nwaanyị Igbo na-apụtazi na-asị na ya kpọbara nwa na videos. Ihe dịka nwaanyị Igbo bụ nne enwere ọnụ ya pụta na social media ka ya wee dị popular. Ikpu na ya na-ele nke afọ ikpu tightina, ikpu nke a imetụ ya nke ikpu nwa adịghịzịghị ka ihe na ịmazi ya bụ ka ịta okwu ịtatụ ya eze. Ọ bụ ị na-emede ihe ụmụ gị na-afụ ebe ị na-akpọ ikpu a. Gịnị ka ị na-pas? Ke meseji ị na-pas? Ị na-ekele m na ịbụ onye Igbo. Ilego onwe gị na Igbo white watch ka mebiri ya religion ya ka ndị a ji bịa bụrụ nke a bụ ndị a n'ugwu, bụrụ nke a bụ ya anyị na ndịda. Gbuo n'onwe unu ahịa anabatasịa ya che n'uru ihe onye ọcha butere gị nya butere n'ụsa. A na-agwa gị taa nee nke bụ ụzọ ị na-ekwugheri. Kpọọ ya bịa were Jizọs a na ya nyeghị teknọlọji. Anyị wapụ ndị ọcha na-agha rụrụ moto mee nka kọmpani ya n'ọrụ plen a na Naịjirịa ya bute kọmpani ahụ ebe a na-arụ ya. Anyị acha ji wee rụọ fon nya bịa rụbịa ebe a. Kọmpani ọ nọ ebe a? O nwere ihe front ọ debere ebe a? Why na ọ debe anya ebe a? Facebook anyị na-eme ihe akịta ọ na-amonetize na Naịjirịa? Ọ na-amonetize ebe a? You know they monetize unless iko iri ya n'aka onye na abroad. Ị jụọ n'onwe gị gị mere na ọ na-amonetize ihe mana ọ bụrụ na ọ na-amonetize ọ dịrị gị izi ịkpata nwa ego, mana ha ewepụrụ ya from you debere gị ụka anụmanụ. Ị na-ajụ onwe gị ajụjụ. Most of ihe anyị na-ego taa dọla na-etinye ga na-eme dọla. ịmanụ okodo siri many guys ya. O nwere tool ịghachi ego dọla ka iji ego. O nwere app ịghachi ego dọla ka iji ego. Ọ bụ na ịgba ego na anyị na-espend ba sometimes na ụmụ ya ego na-eme na a na-agwa gị okwu mgbe ụfọdụ na-ege ntị. Nye gị sayensị, nye gị teknọlọji. Ewepụ ndị ọcha, what are you saying? Ewepụ onye ọcha ị ga na-agba moto. Nya bịa rụba moto ahụ ebe a. Nya bịa rụbịa ebe a. Ọ ya ekwe nye nke o nyere gị. O nyere gị onye bịara ịnwụrụ gị ọnwụ. Ị na-ajụ onwe gị onye na-abịa ịnwụdụrụ gị ọnwụ a ọ na-abịa ịnwụrụ gị na gịnị mere? Na-emere mmehie. Gwa ya o ji chọọ ịnwụ ọnwụ ka mmehie wee kwụsị. O nwee ihe o yi emenwu ka mmehie kwụsị. Ka reason o ji kee mmehie in the first place ka ọ mara ma ya adịkwa faithful. So ya nwa amabu a mana esi na ọmụ ihe niile. Ọ maa na igbu mmadụ na onwe na ihe ọ kere na ya na ihe niile ọ na-eke according to your faith and your belief. Ọ kere gị ka ị na-efia ya bụ ihe ọ kere gị ka ị na-efia. Ire n'onwe gị na ị na-efia. Ọ na-aya agwa onwe na eziokwu. Ị na-efia. Ị na-efe ya kịta. Omume gị na-enechiri onwe gị dị ka ị na-efia. Abịa nwụọ ọrụ gị ọnwụ. Ọ ka eme mmehie abolish. Onye ide ịbịa ebe ya nwụrụ. O wepụ ya kwa o nwere pawa na o nwere ihe niile. Gịnị ka o ji kee mmehie? Kwa ya kere mmehie ka ihe o ji kee ya. O kere ya amaghị na emecha na ya abụ a victim of mmehie. Ọfụzie dat na na-ebu onye mmehie okurikwe jee kee hell ebe ihe eje ma nwụọ n'imere mmehie ya nwa kere. Mmehie ọ ya akwụsị nwụrụ sị ka nwa ya bịa nwụọ, nwa ya bịakwa nwụọ, mmehie ahụ aka dịkwa. A na-etichi gị ihe sensị gị anya na-agwa gị okwu. Mmehie aka dị ruo taa. Gịnị ka ọ bịasịrị nwụọ? Ọ bịa nwụọ ọrụ. Nedo onye ọcha bịa nwụọ ọrụ a na-ekwugheri. He died for your sin that you may have life. Na-enogo na ndụ ịdị na Naịjirịa. Na-ego na ndụ. Jee n'ụlọ ọgwụ akpọsasịa ndị mmadụ. O nweghị ego iji wee ba n'ụlọ ọgwụ ya esogopụta. Aya ayọgide gị ego. Ị na nke efu ebe ekobere nke ọkpa n'elu.
ine nke efu ka eze juru kansa ọnụ ya hazie na ine nka nya na-ebe akwa ebe a na-ebe ebe a na-ebe ebe a ịnọkata echift na-akụ na-ajụ onwe ọ gịnị na-eme. onye amụ ya dị mma amụ ife onye amụ ibi n'afọ ya. ọ bụ na ị na-emove around na-agagasị some places na Nigeria, ị ga-aghọta na obodo a agwụgo, obodo gwụrụ agwụ. ya ka somebody ga-ekunye taa na-asị gị ya ga believe whatever you are live as. efu na simenti ka eji wee kpụọ ihe a buru ya n'aka. they carry their gods. o ruo na nke ikpu isi echenu osensị gị ịmazi ya nke bụ eziokwu na ihe a nwaanyị a budoro n'elu ọkada bụ Virgin Mary akpụrụ akpụ. onye bụ Virgin Mary? ọ na-abụ onye mụcha nwa ọka bụrụ virgin? nwaanyị ji akpụ ya virgin, mana ị na-eme nne gị adreesị as virgin. so agbakara nne gị bifo nne gị awa mụọ nwa. onye ihe mụnwa na-anụ bụ virgin, gbasị onye ya emekwa nwunye m adreesị, mee ya adreesị as virgin, na-anụtara nya virgin. iyetego na-abụ onye kpoghe ọkpa mụcha nwa ka na-etu ya virgin. ị na-afụ ka o si acha mara kọlọ ọ dị. sa akụkọ ka aka ọlụ ikunye eje kpụọ onye ọcha kpụọ buru bụ igu iburu na-akwụgharị. ịkwụrụzie taa evangelist ịnọrọ idebe ihe akpụrụ akpụ n'azụ kamera na-ebu gị na ya esi na idefe ihe akpụrụ akpụ ese ya foto bupụta ebe ịnụ ọgụ. ị na-anụ ọgụ ọ bụ ihe akpụrụ akpụ. the context bụ ihe ebu ihe a ihe edebere ya akpụrụ akpụ ka ọ na-akpụ ya akpụ. ihe ọ bụ likeness of something na-eme exist na akọ something that existed before. esi na Mary nne Jizọs nne nke Chukwu ka iji wee kpụ ya na ya bụ nne nke Chukwu nke dị asọ ya ka iji wee kpụọ onye akpụọ. ọkụ m anyụọna. so agwa m na mma eweta ya n'isi njedebe. ọ ihe akpụrụ akpụ akpụrụ akpụ bụ akpụrụ akpụ. so I ga continue tomorrow. Thank you for your time. Thank you for everything. Tomorrow ga-abụ another nice day. Unu nakpuo n'abalị ala hụ na ọfụma. onye afọ taa si frie echichi ụlọ ụtọ ka anyị ga-alahụ n'abalị a. Chukwu debe unu, chebe unu, gọzie unu, kachie unu, kwala unu ụzọ, gbala unu ọgụ. ihe mekwana unu. amụsụ mmadụ afụkwana unu. ndị eje a na-afụ n'unu. ihe ọjọọ dị iche iche anyị zukwuze n'unu. ụbịam aya afụ unu, aka nkọchasị ama afụ unu, ndị ndu ntụfudu nchọ afụkwana unu. ihe ọbụla ga-eme unu ka unu kwa akwa, ihe ọbụla ga-eme unu ka unu suo ude, ife ọbụla ga-ebute ịkọta n'ụzọ unu, Chukwu ya ebupụ ya n'akụkụ unu. chi unu ga-amụrụ anya, ndị ichie unu, ndị mbụ na ndị egede ga-ekuni, ndị unu na-aza afa ha taa nọ ha nwa bụ ndị dị directly responsible for you. ọfanwa ga-agbalụ gị ọgụ kpegasị ikpe ọjọọ na ikpe asị niile ekpelụgụ na mmụọ. ebe ọ bụla ha ji ekwu oge okwu azụ ha ya gbaghasị ya n'abalị a. iwe na-ekwu okwu ọma n'isi gị, a na-eso gị n'abalị a na-ekwu okwu ọma, na-ekwubi okwu n'isi gị, kwuo na the rest of this year nke fọrọ afọ na ihe ọma ga-eme n'ụzọ gị. ihe ọma ya eme n'ụzọ gị. ife ọka anyị na-aga ọfọ ofu anụmanụ anọrọ na-asị try ihe abụọ nepa ihe na-eyuzu bụ sola. ibu obu na be m ụka nkụ, so ihe obutugo anyị nọ ebe a mmiri ezo azịza eme nkwuhe n'ọfọ ka a na-agụ anụmanụ. ọha ncha bụ ndị Igbo. anyị wee si na Chukwu abịa maka na emela anyị ife ọma. ndị chọrọ ife ọma luo ofe aka, ndị chọrọ ife ọjọọ solufa. ọ ife niile anyị na-ekwu, a na-ekwu iche na ya a na-ama atụ ụtụ ọrụ dịka ọ dị n'olu na-enye iwefe aka n'azụ ọbụla ya. a na-agwa gị na onwe ndị na-aza afa ndị Igbo mana ha bụwa ndị Igbo. anyị na-aga ọfọ ofu anụmanụ a na-akọghere ihe ọzọ. ọ dị ka ebiri abịa m ebia be m nkịta ibe do ebe a jeneretọ na-abụ ịchọ njekwa je sụọ ọnya kịta efu ya. ọ sola ka efu n'ebe anụmanụ. ekekela ụwa obinigwe zọba ụmụ ọkwala ụzọ n'ịkpa ebe ndị ọzọ na-aga nwụrọ anyị ga-aga ya. ebe ndị ọzọ pụtara ụtọ anyị ga-aga. ọma amado anyị ka o ji ekodo anyị. ụbọchị nje ụkwụ ama apụ anyị ilo. ife ọma ka anyị chọrọ, ife ọma duo anyị aka. nwere ọmụmụ egbu ngwu mma ya nyụrụ ahịa na nkọ. onye si na anyị bụ ife dị eli ya were anyị zelo mmiri. onye si na ife anyị na-eme ama aga nke ya ama aga nata anyị eweta nke ya maluolu anyị
ka nke anyị wee chakee wee pụta ife. Ọkwa n'ụgbana ka etele unyi na arụ wee chakarịa nke ọ chara acha. Ụmụnne m, anyị ga-adị nke echi na echi ara agwụ agwụ. Mma ga-ezu anyị arụ awele n'ụzọ ije anyị. Anyị jebe ejebe anyị ga-ejelu, anyị naba anaba anyị ga-analụ. Anyị gbuo n'aka ndị gbuo n'aka ekpe mma ka anyị ga-egbute. Ihe ọma meelụ na anyị ụmụ Igbo. Chukwu gozie anyị, gozie abalị a dịka anyị nụrụ okwu a na ife niile anyị kwuru n'abalị a. Ọ ga-agbanwe ndụ anyị, ọ ga-eweta ife ọma, ọ ga-renew many things n'ime ndụ anyị n'otu n'otu. Wee sio onye afọ taa si fu ya echi. Ọfọ anyị gọrọ anyị kwuru na ọ ga-emela anyị na Eke, mee n'Orie, mee na Afọ, mee na Nkwọ, n'afịa na-anọ ụbọchị na-anọ Igbo ji wee bili. Otu a ka ọ ga-adị nụ. Ọ gazigo ịha ekekele ụwa n'ewu Igbo, eze ụmụ Iyo. Daalụ na ụmụnne m, daalụ m.